On the Kwasa m na-achọ ọ na-awụgharị bịa ebe a nji nwayọọ ịsọ. What is that now? Ị na-aga na- What is that? What is that? Mụnwa ka ị na-asụ n'oyibo. What is wrong with you? Asị ndị nweta admission, what is that? What is wrong with you? So na nsị achụ gị n'ogwu ikosi ka mụda ka mụ na gị na-erizi one on one mmadụ ka o si. Meaning what? Ka nna ka bụ meaning what? Ji nwayọọ ịsọ. Maazị achụ gị abụla mmadụ ka ị bụ anyị achụ gị achụ na nwayọọ ịsọ ka ife na-emezi gị negodu ma ọ na-eme ekwesịrị m ịchụ gị. Please excuse me. Bịa, bịa. N'elu igburu isi sef ị gwarụ ngabasị nchere onwe efe eche ka anyị imagine. Come on, this nonsense Gịnị nwere na-eme nsọ. ọsịsọ? Ọkwa ifo gị eh? Ị ga-awọsụ n'obodo a. Ị ga-awọsụ n'obodo. Let me go and call my brother. Let me go. N'anụ ị na-echekwa your brother taa nwanne gị bịa ba nwere ndụ wa ya anya amụ bụ onye obodo onye obodo oyibo obodo menwuru ife nwere ngabasị m na-akụzi na-asa ndị maara akwụkwọ obodo na-ata anụ na-abụ fada gbuo oge on Sunday na ga chọọchị gbasaa jee gba nwanne gị ọsọ na ndụ gbagbuo gị eche m na ọnwa efe echi ị na-adị isi ka brother atafọ atafọ onye mgbu afụrụ m ite akpa ya. Onye obodo so ma ista kịpụtara na na achịcha nsị ihe mma akụ gị mma akụ nkịta nwa ihe mme I like it. So ị na-asụ Ana m asụlite. Ị nwere ọgụ tata ife nka nkụ gị ọ bụrụ na asụ nsọ Mụ na gị bụ ofu ihe. Nnebe ha pụrụ anya mbosi ozi ị ga-emeta ka mkpọ gị na-abịa ife. No, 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 no problem. Chukwu gọgọ ngọ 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 ngọzie gị. Ha waba ọsọ chafụrụ iri uche bụ akpa ọsọ ejigo m uche rie eyi onye mgbu gị na onye na ala m ife ndị nso ịnweela ọkụ na m anọrọ na buudu nji anụ ọgụ if not ya ngwọrọ bọtụ nsụwacha gị isi ozugbo ị chọrọ m ka a na-asụrụ nsụ tọnda gbagbuo oyi de onye obodo oyibo ọsọ obodo bewuru ife nwanne uche bụ akpa onye na Mr. Petty on the